Give me chance, anọchikwe n'ụzọ, ikwuchikwe m ụzọ na aga m aja amụkwa gị gboo. Ụmụnne, ụmụnne, hafụkwa na ihe nkwuwe o. O kwere ka ndị ji emewe ni ụjọ adụwa m. O nwere asị ihe karịa oke adụwa ya aka. Ahụadị ihe ga-agafekwu n'oge ya adụwakwa ụjọ. My brother, o nwere ihe m chọkwara ịjụ ka ọ wụchakwa ego akpara akpa anyị the whole hall eshiene. Ọ chọkwa ego akpara akpa dị ọwụ paper ebiri ebi, akwụkwọ ebiri ebi. Asịsị hụ akwụkwọ ebiri ebi. Onye gafekwa oke adụọ ya aka o. Na ha ọcha otu ọgọ naanị ndị Igbo anyị dụfụtasị ka ha mere ibe ha ọchakwa ọgọ n'obi ọma. Well, ada onye kwesịrị ikpe ibi ikpe ma ọ ichekwa onye ọma ha m kwuo si ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma n'ala Igbo land. Ndị Igbo wee eze ọgọ bụkwana eze mmemme anaghị aga aga anakwa ha etiri onye bịara ha mmemme ya aka. Yes, ị nwere ike chee so nwere ihe ọzọ nọ n'ime onwe ihe ọzọ dị n'ime ya. Ọ bụ mmasị ndị Igbo nwere ịnọ na-enyere onye.